nwelu ndị aka ji akụ aka Chukwu dịba n'arụ Igbo nwere ife niile Chukwu fụrụ ụva n'anya ndị aka ji akụ n'ala Igbo na ọ bụ fanwa ka anyị na-ekwu maka fanwa mana akụ enwe ebe okwuola onye nu okwuola onye anị maka na ego na-eje ije mmiri edezo na be ofu onye nu ka ọ na-ezo na be yi ka ọ na-ezo na be m na-ezo na be onye ọzọ nu nkwa Iveva Americano Egade jena bofonye Agwenwebe Okujelo nyiru Okujelo nyazo Okwolu munye kwonu nwanne munu Nyaka njikwo nyabokunu Chukwu na-enye onyinye ọ na-enye na mba niile onye onyelu onye alejabanu onye nwata ojidenu onye okenye ojidenu aka ji akụ gaba n'iru una mana egbe kumba afa mmadụ Kumstock worldwide Light in darkness Tupac shine high Odogwu si okwela matu Imo steeti wepụtazianụ Kumstock gaba n'iru onye ọmadeni dị mmanụ egbe kumbilinu aka ji akụbilinu onye gade kwunokwunu egbe kumkumkum egbe kum ịnọkwa ụmụdịọka ka nabatanụ anyị nwere odogwu aka ji akụka ichekwube jebe n'ụmụdịọka ọ bụ onye ka anyị na-ekwuzinu Heathrow Hotel Limited odogwu n'ụmụdịọka Heathrow Hotel nọmba 1 unu bụ ụzọ ndị ọzọ na-esonu maka na ego yi kalịla akalịnụ ma nọ n'aka Chukwu gosinu maka gịnị na aka Chukwu dị n'arụnụ
Hidro gaba n'iru onye ọma n'ịdị m mma odogwu n'ụmụ dị ọka kedu onye nweghị nwere ifenu aka ji akụbilio ekwekum si mụ kene yinu n'ezi oyi ka ajọ nwanne mmanụ ụmụ chuka nabatanụ odogwu bichiri ụzọ kedu onye ome ekene Chief Ebelechukwu Ekeneme obichiri ụzọ 1 n'Umuchu odogwu bichiri ụzọ na-eme ọgụ Alaji a na-achụla efi nnukwu mmọnwụ pụta obodo edelu anụ ka enyi ọgaranya mma ka esi eri ego oyi bụ paded na Malaysia Ebelechukwu Ekeneme obichiri ụzọ bilinu paded na Malaysia anụ kenye abatago ijele bụ nnukwu mmọnwụ paded bụ nnukwu mmọnwụ pụta n'ọgbọ obodo edelu Alaji na-achụla efi eze ụmụọkọ onye ọma bilio onye ọma Tochukwu Ekene ịnọkwa una mana n'ime onwere odogwunu eze afọ juru bịagene omeọgọ ọbatobie Chief Sir Marius C. Chukwura CPA Nze Akụkali ọzọ Ọdụm 1 na Nimo Kali ọzọ Cabinet Chief of Igwe Ruling Council His Royal Highness Owele of Nimo Kingdom Lion of Baltimore, Maryland, USA Managing Director Chukwura and Associates Chartered Accountant Baltimore, MD, USA Honorable Founding Chairman People's Club of Nigeria International Baltimore Branch Executive Officer of Maryland State Government USA odogwu ụmụ Afrịka ji eme ọnụ n'Amerika ọrụ isi m wele egwu m lotelu ya ezi nwanne ịnalụ m ọnụ Chief Rollins Ikechukwu Okonkwo nwata kwọcha aka ọkwa n'onyanwa bụ Managing Director Udoka Motors Limited Youngest millionaire n'Ọnịcha in 1970s ka mkpụrụ obi ezigbo ike na ndokwa na nya manjizi na onye lụ nya nọ n'azịa wee si na amalotezi emu maka na ife onye meka ekweji abụ ya nụ onye ọma Tochukwu na-ekwu okwu nnabenyi n'obodo ukwu Jagota Honorable Sir Francis Madueke Ugo nwanne nnabenyi n'obodo ukwu
Idato North Local Government Imo State. Oyi bụ Director Social Welfare People's Club of Nigeria International Baltimore Branch. Ezi oyi onye ọma bụ Jakota America ka ị na-ajebilinu iso na ndị aka ji akụ of Igbo land. Egwu meluo na akụmọlụ nwa bụlozu na gbogbo onye ọma keneli iyi ọ bụ onye ka na-ekwunuo Chief Prince Adibe Nze Omenukakụ 1 na akụmọlụ nwa bụlozu na gbogbo jide certificate ya nụ maka na ọ bụrụ ịkpata ego na ọkwa na ife ime ya ka eji ama ọgaranya. Omenukakụ onye ọma bi na Baltimore, Maryland, USA ịnọkwa ya. Kenneth Abo ọnwa bụ nwanne m nya bụ ịchaka milion na Dublin ndị ọma ọnwa na-etiri ọra gaba n'iru agaghị ba ịchaka owelizuka alaka na batanu onwere obele nwa nchekwubejebe Prince Nnamdi Kedimma Agụji Egbe 1 n'Owerri Ezukala, Anambra State, Olumba South Local Government Area. Agụji Egbe na Malaysia, Agụji Egbe na Vietnam. Odogwu walibe bilinu onyomadeni aka Chukwu dị na ruo onyoma bilinu Agụji Egbe na mma aka ji akụ anyị ji ya galani Darlington na-enye nwa Biafumanyanu Danko Worldwide Omekosia bụ nwa na-awọ mama o ji scholarship emogo nwoke dị mma onye ọma na New Jersey, United States of America, International Manager onye ọma Tochukwu ọya baliye egwu meluonu na Nkanu dị n'Enugu. Chief Engineer Stanley Madabuchi Igwechi Hard Currency Eke 1 na Nkanu Land na Amuri Asatagi Babashu Motors Limited Babashu na Turkey Oyi bụ CEO Softline Ladies Collection Enugu Importer Softline Fabric Egike nwanne mmadụ bilinu Egike na Nkanu Amuri kisi bịa Asatagi kisi ejeziwo Hard Currency Nyana ezigbo dozi akwa nwanyị ọma mkpụrụ mma Vivian Onyechi Igwechi
Osodiemaku Oya Baluno Egi kesi nwele gwelo telenia late Mr. Comrade Emmanuel Igweshi Ataka one of Amore Asino butu dike mulodogunu Aisi kampulo obi izulike na ndokwano Egi ike nwa yi lotelinu Ndị ekeji ekugene ku makafanu Wayo wayo kavajaka Chukwu nyenu onyinyen Akala ko enwere ochuchu n'enu ụwa Ebonyi steeti ka nnejenu Ọhọfịa ka nnabatanu Echekube m mmadụ jebe ụmụ Igbo bika Obele nwa buteli ike abatazianụ Akajiakụ 1 na Ọhọfịa Ebonyi steeti Ọ bụ onye ka m na-ekwuzinu Soni Odogwu nke izizi na Ebonyi steeti Soni Odogwu na New Delhi, India Akajiakụ 1 of Igbo land Akachukwu dị n'arụnụ Obele nwa na Akachukwu adịgola anyị nụ Igbo nwelu ndị Akajiakụ Soni Odogwu Akachukwu dị fana Osimu kene ezigbo nwanne na nwanne mmadụ abụrụ ya Pansandolo onye ọma $1,000 na Indian onye ọma na nwanne Soni Odogwu lotere inu na nwanne mmadụ abụrụ ya ndị ọma si Ọhọfịa kwa Ebonyi steeti wepụtazianụ Akachukwu dị unu na-arụnụ Igbo nwelu ndị Akajiakụ Akachukwu dị fana Igbo nwelu ndị Akajiakụ Akachukwu dị fana Unateze kana batanu Onwe na onye ejibilinu Igbo nwelu mmadụ Aniede Boniface Onya Banukenyi Junior Nara Unateze Enugu State Dollars Pontus 1 na
Connecticut, United States of America. Ojimote Mogo, one of Igbo land. Onye bụ omenka afọ n'anya nụ, mana aka Chukwu dịzi ya n'arụ nụ. Ihe alaka na-abatanụ oche ndụ bịafụ mmanya Maazị Chukwumeze Adachie Ochendo 1 na Hanover, Germany. Coordinator ndị Igbo na Hanover. Chairman nzukọ ndị Igbo na Hanover, Germany. CEO Eze Motors and Eze Shipping Services, Hanover. Odogwu Igbo ji gbogidinu adachọ mmadụ achọ na mmadụ erikanu egwu meluonu na Mkpọ mana Mkpọ dị na Anambra anyị nwere mmadụ nwa mụrụ gbegbe ọ bụ onye ka na-ekwunu obele nwa bekene Akụ Mkpọ Ọnya Bakubiki isi mmiri adatata ọnụ a na-ekwu mma na njọnụ ma nke onye ma nke onye na-amarọ ọ na-asịnụ mana falo zozili n'isi mmiri adatatanụ n'ebe ọ na-adị ka ọ na-adọnụ Akụbi na Philippines, Malaysia ka ichilechinu ọkpụrụ isi zuru ọrụ ọnụ iso na ndị Igbo ji eme ọnụnụ ilike ego iheli ka Akụbi Akụ Mkpọ ezi oyima ezi ụmụchu bịa keneli ụmụchu dị na Agwata John Paul Chukwuebuka bịa fụ manya ezi ụzọ ezi ebilinu eze nnụnụ n'eshia onye ọmata Chukwu keneli John Paul Chukwuebuka uzezie odogwu si achala ụmụchu wepụtazia na Agwata local government Ogbuefi otu onye aha rụrụ ọnwụ ka onye afọ mmanụ nwa Chukwu tubelu ugo nke izizi na Agwata otu onye n'ụmụchu Agụzezie nwa Chimeleze 1 na Jakarta, Indonesia. Ọrụ Igbo ọnụ na-ekwulu ụmụ ogbenye niile eze nnụnụ n'eshia aka ji akwa ofu Igbo landị onye ọma Chukwu ekene Ebube Chukwu Sobilinu Luxembourg kichilechi ezi nwonye ụkpọ bịa kene Kisili Osita dị mma Ngọka Abado nwoke aja one of ụkpọ Anambra State Oke nwa Obaino 1 of Germany and Luxembourg obele nwa Chukwu gozila agozinu
Igbo nwere ndị aka ji akụ ezi akụkọ nabatanụ dike ka ibe ya n'ezi agụ onye ọma bịakene eze osiri ọra na Cambodia ọnwa Igwe Kristoba ezi Igbo wa Managing Director ọzọ nwa Blue the Change aka na-emebe dọla na Cambodia eze osiri ọra gburugburu n'Eshia niile ọnwa n'ịdị mma ọnwa n'itilechi eze Igbo bilinu Igwe Kristoba ọzọ ọnwa onye ọma tochukwu ekene ndị aka ji agwerikanu ndị na-agbara beweliwenu egwu aka na-abịakwa bịanụ ogozi eji ebido ebe egusi mmadụ ka eji aga Akachukwu dị anyị na anụ Akachukwu dị ụmụ Igbo na arụ Igbo nwere ndị aka ji akụ mmadụ erikanu onye ọma tochukwu na-ekene ndị na-agbara bụ na-ewelu na egwu aka na-abịakwa bịanụ nke onye chinyazelu n'Igbo